Yes, your life on Sewa ENT TV. It's all about entertainment, promoting African culture, tradition, and way of life. Right now we are at Nnewi, Umuanuka precisely, for the celebration of life of Mr. Mmaduabuchukwu Ulasi, also known as Mr. No Molest. Stay tuned as we bring to you happenings in Mr. Ulasi compound. Follow us on Sewa ENT TV. It's your girl Adoma. Love you. Don't go nowhere. So, Oluwamilolo n'ụwa ka ga-eji wee cheta gị. Ezinụlọ Ulasi na-eme emume ibi ndụ nna ha, Mazi Ernest Mmaduabuchukwu Ulasi, onye a na-etu AZIAMAGHURI Mr. No Molest, na Umuanuka Otolo Nnewi North Local Government Area na Anambra State. Taa bụ Wednesday, abalị nke anọ n'ọnwa Nọvemba 2020. Anyị nọ na Ida abalị Mmaduabuchukwu Ulasi na Umuanuka Otolo Nnewi. Of a government, of a company. Ihe ọbụla bụ ihe gị mmadụ ji. Ọ bụ nwanne papa, ọ bụ nwanne mama, ọ bụ arụsị obodo, ọ bụ mmụọ, ọ bụ mmadụ. Dịka m na-akụ ọkụ gbaji aka ji ya, aka ọbụla ji ngozi gị ga-agbaji n'aha Jizọs. Eze ahụ onye ji oke ntororo gị aka. Eze oyibo onye ji oke ntororo gị aka. Arụbara eze ahụ onye ji oke ntororo gị aka. Eze oyibo onye ji oke ntororo gị aka. Ana m ajụ onye ji oke ntororo gị aka. Otorokas na-akwa papa ya ụbọchị taa. Ibe ekele mụnụ nke onye chiri ya selo, anyị bịa na akwamozu ezi nna anyị Papa Otorokas, Papa Otolo, Papa Osi, ọnwụ mecha Chineke ya gbahụ ume, anyị ejidekwa n'ọkwanụ ụmụ ya akwa nna na ọ bụrụ nna ya akwa ụmụ ya. Onye ọbụla bịara ebe a mana onye nwụrụ anwụ ọ mụtara mmadụ, anụ ndị mụtakwara pụrụ onwe ha n'anya. Taa, Thursday, ụbọchị nke ise n'ọnwa Nọvemba 2020, bụ ịkamasị
Nnanyi Mmaduabuchukwu Ernest Ulasi na akwamozu ya. Onye nwanyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Anyị na-arịọ maka nna anyị bụ Ernest Ulasi, onye anyị na-enye ahụ ya n'usoro ndị otu Kristi. Ahụhụ ha agaghị ehi nne, ngọzi ha ga-adị ukwuu. Ụmụnna m, anyị chọrọ ka unu mata ihe banyere ndị otu anyị dara n'ụra ọnwụ. Mgbe unu maara nke a, unu agaghị abụ dịka ndị nọ na mwute ma ọ bụ ndị dịka ndị na-enweghị olileanya. Abụ m mlite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwuru na m ma ọbụla dị na ọ nwụrụ ga-adị ndụ ọzọ. Ọbịbịa mbịa n'ụwa ọ bụ na ọfụ ka o nwere ife eji maka ya wee zite m n'ụwa, mana o nwere ife Chineke ji zite onye ọbụla n'ụwa ka ọ na ọ bụrụ eziokwu. Onye ọbụla bịa n'ụwa nwere ife Chineke ji zite ya. Mgbe ị lụchara narị ife ahụ Chukwu ji wee zite gị, gịnị ka ị ga-eme? Ụna Nke a kacha mkpa ya were aja maazị wee sie jee nke ọma. Ka Chineke gọzie unu mgbe unu ga-ama ọka nke unu jiri bịa ka unu ejinya ya aka ya mma. ka m mesi na-ekwu ekwu na ọrụ ife ọ nọkwuru izu n'ọkachapụ ụmụ ife 15-20 mụọ. Anyị tụrụ ọdụ ebe a ka ọ ka atụ mana anyị eji ọbụbọ Chukwu. Inepụ anya ịfụ ndị niile o jiri utu ha mụ agba mmadụ agbakọ ha. Ịkwanye ugwu ikpeazụ n'isi nwanne anyị nwoke Ernest Ulasi, onye nke rapụrụ ụwa. Ka ha werukwa obi udo etu ahụ ha si were ebi oge nna ha dụ ka ha na ụmụnne ya sikwa etu ahụ na-eme gịnị na-agakwanụ na-enweghị nsogbu. Ha ekwela ka ndị iro bata. Nke a wee envelopu si na-ebi executive maka anyị abanye ọ na-eso anyị amụ. Because I know Angel and Otolo cars, I know that their dad must be a good man. Because Otolo car is a good man, the wife is a good woman. Ekpere m na-ekpere ụmụ ya bụ Chineke doo ha ndụ nye ha ọganiru ma ọ dị ka ha na-agakwa n'iru na ihe ọma da-agụ agụ na a na-enwe ihe ọma mgbe ọbụla ka ndị ha dị ka ụmụaka mechakwa aka dị ka nna ha ndị nka. Ịma ụbọchị Chineke kere mmadụ ka o kere ife ọ ya awụ otogodo onye onye na-eme mmegheri ife a Chineke kere ihe ka ọ ya awụ maka onye ma nwa ya nwoke ya na mbụ ọ ya ekwe na steji ọ nọ na kịta na ọ ya anụ ya maka mgbe ahụ ọ nọ na mbụ owo ịchọ ka a nọrọ anọ ịchọ ka ebiri mana kịta azị nye nwere akpazi udo.
na mbọsị mmadụ na-akwa mmadụ ka ọ na-akwa onwe ọ na-enwụrụ ọnya ya akwa nne ya ekwe so na ka o jisi ike na Chineke onye mere ka ọ dị etu amaara so anyị na-ekpe ekpere na-ekpesi ike ka Chineke nabata mkpụrụ obi nna ya na ndokwa n'aha Jizọs. na-enye bụ dịka ọ lapụrụ anyị na-enyekwa anyị na nke ebe ụdị ọkpara ka chịkọtakwa anyị ọnụ dịka nna nke anyị na-afụ anya Otolo na ụmụnne ha dị n'udo since nji mara ha ezinụlọ ha dị n'udo ịbịagoro fụ ka ihe si aga ebe a ịma na ha dị n'udo so ana m ayọkwa ha etu papa ha nọrọ ka ha kontinu kwa ka anya bụ udo dịrị na-aga because ebe udo dị ka ọganihu na-abata ka ezigbo ife na-abata. Friday, ụbọchị nke isii n'ọnwa Nọvemba 2020, mmemme akwamozu na mgbaru ka na-aga n'iru na ngwuru Ulasi. We're celebrating his life well spent. One thing that I kind of miss him. He's a man of integrity. My advice to my elderly ones is to take my grandfather, AZIAMAGHURI, to be their role model. Amụtago ọtụtụ ife n'aka mana o nwere nke ị ga-asị na emegide na ozuo so lukwa echi anyị ga na-eme isi ya in our lives yọta so ọ bụrụ dịsọ anyị nwa ma ikwu na ibe ndị agbata obi ọ bụrụ na esemokwu dị mana anyị anaghị ekpe ụdịka ekpere ahụ ọ wee bịa ịda ya adaye ịnụrụ ọnụ mmiri okwu onye a ịnụta nke onye a ịyozie Chineke ka o nyere gị aka nye gị amara nke ị ga-eji n'udo udo ka anyị na-eme anyị anaghị eme ntisa. I want them to be united because their parents are no more. So the first son of the family who happened to be Otolo need to take the bull by the horns. Number one and the only motor manufacturer with 98% local content. If you like copies of notes, His Excellency, Chief Doctor the leader of the
most strong and committed delegation remain His Excellency Chief Igwe now. You can also say Chief Sylvester Igwe. Whatever that is happening in this Umuanuka and the environment, without his presence, everybody will be shivering because there might be injustice. But in his presence, within anything that is happening, everybody will be happy seeing him because we see him as a man of justice. Tata Sunday mbọsị asatọ n'ọnwa Nọvemba 2020 bụ ụka ekene ezinụlọ Mazi Mmaduabuchukwu Ernest Ulasi na St. Peter's Clever's Catholic Church, Otolo, Nnewi. Because now I believe that Netua I say no. Niho our dad, Mesha Yang Walapwa. Na I can control kwa why. Because in the mother, so to my own side, I like in a situation whereby I will have to and say maybe not because of no yana chiko anoros. Thank God no one in the world only bo or Mazi ota. Only obuna shezinu nanke. And I believe now with it to see men, to my junior one say men, to my senior one say men, no one I call your sister because one of them even so for and only an issue where Kalakaronyanka would only peace, but I may say that nine channel a peace maker.
plant house, keep on killing the plant. Ozugbo n'isi n'ụlọ ahụ ọdọ na plant house. Wow, killing na plant. Kwụsị. Fada wee kọrọ plant obere. Owe ụlọ oge ngharị achịcha na mmanya oge consecration. Owe na ndị mmadụ saba butere ike dị obere achịcha na mmanya ọ bụ na purificator adịghị ebe a. Purificator bụ nke anyị dị iche. Meditation and peace remain over here, and guarantee him that I will do so. So now, very very better for Mozu. I work on another one. I born. I have not only going to be Bobby up on for Jesus Christ. Mbọsị ka mụ na ebakwara amị hazie na amị wee mechaa ya ọ na-agbasasịzi ya wefọ agha bịa anyị natakwa were amaara nyasị onye ahụ achọ nsogbu onye ahụ ekwu oke okwu. Abịa m ka m bịa gọzie ni papa anyị bụ Mr. Ernest Mmaduabuchukwu Ulasi, onye nke akwalụ ụbọchị Tọzdee anyị ncha nakwa ebe a karịa ya mas fara mmadụ 9 bịalụ kachala ya mas ruo taa bịa Thanksgiving si ka m bịa kpee ekpere n'ime ka Chineke nyekwa aka nye papa anyị ndokwa ofu mkpụrụ okwu. Ana m akasi ezinụlọ obi na-asị ha die na ụwa abụ eji ndị ebe njedebe, ndụ na-aga aga. We pass over from this life to the next life, and that's our prayer. Ka Chineke maa amara nye anyị grace ya anyị ga-eji na-ebi ezi ndụ ka ya bụ mgbe anyị bechara ndụ anyị n'ụwa anọ anyị wee ike lite elele ndụ ka anyị na Kristi ga-ebi ịkọ n'otu mgbe niile na n'eze n'igwe site na Kristi onye nwe anyị. God bless you all. To watch more videos, visit, follow and subscribe to Sewa ENT TV on every social media platform.